Kwatela anu akwala ya off shoulder because I water azukwa. Man even menji kwata ya the woman dị good. Ona akwa ofuma. Ona akwa ofuma. And the man ebe azulezo. Before echi on one nature akwasogole ya kwa. Ina agakwa ebe na. Na ana akwa di fini na ana akwa do nka ike odirizi mmadu ekwado. Ekwado otu a. Stress ni na nwetago ni fini na anyị na-eme. Anya plan wa give her before. Yes, na be say need last, I need I need the pino girls now. And if I have your wedding, I get me go the other go do okay. So what I go? Oh, no, I never had Oh, you no matter school. What like? I na ga mama mo. Ah, ko na. Say no nya ma to chu. Ah. Oya ma to chu. Ma to chu. Ko mi no nya. Hey, good. Hey, get me. Good evening. You know shine. Go over nini. You know Nigeria since. Na anu ma for your post na Facebook ebe nini. Egu afọ ya bụ one in town. Anu m na Malaysia ka na-etizile ego. Mgbe ọ na-eme wedding, na nke telo ka isi wepụta. Ọ na-eme wedding o. Anyị chọrọ kiti live ma anu m na ọsụsọ ndị Malaysia ka ị na-etile ego. Okini si na-emezi. Egwu m na-etiri ọra niile. Ịnọzi anyị nọ na ndị Malaysia. I don't know ndị Malaysia na. I say ka ijikwa na tukwa ndị China ego. M na-achọ nọmba ISIS maka nwanne m nwaanyị chọọ ka itieli ego for wedding. Nke a bụrụ okwu. Ebe niile anyị na-afụ online. Anyị nwesị ndị mmadụ, ndị China. Ndị China ndị Malaysia bụ ofu ife. Anyị China bụ ụmụ nwanne. Ofu ego a na-akpata na Malaysia ka a na-akpata na China. Enwesị ndị China na ịbịasịara dị ọ ga-adị egwu. Wite ego ọfụ iti na. Anụmanụ egwu a na-ekogoro na-ekogo. Enwe OG last born. Dada, big fish. Prince JJ, ndị a nọsị China. Dada ego. Chukwu na-agọzi onye ọbụla ọ bụrụ na ihu. MC material. Ime mmisi dada. Anyị na-anụ maka anyị. Ime mmisi dada. Anyị nwata oji. Ka ị ga-esi. You guys get spano for I can MSC. I want me online. Yeah, this is online. You follow oyo mato chuku. Egum netiro onye obuna netiro onye netiro oboso Sunday Malaysia. Makanu no Sunday Malaysia. Sunday Malaysia. China. England. You want the whiskey? Easy. I went the mad na jumo oyo obuna. Eh we go. Sorry my like. Oya kaluno. Oya dey na. Oyo mato chuku ga live. I get using the phone now. Because I almost MC but I expect to bye. God you bye. No, my guys physical ketana no. All this goes so the Malaysia ki na-etile egwu. Man, ndị mmadụ dey go everywhere. No so the Malaysia ki na-etile egwu. Ngwano, ase nka nwolo fu aka we gwa ụmụnne ụmụnna m. Ọmụ bụ onye ọmata Chukwu na man. Nnụnụ Chukwu bi n'ọzala. Onye ndị mozi na-agwa okwu. Ngwana ya ụmụnne m n'obodo dị iche iche. Ọ bụrụ sọsọ ndị Malaysia ka na-akụla egwu. Egwu ma dị ka mmili onu ezoro ọra dịka anyanwụ na-awala ọra maka na anyanwụ Chukwu ke ọ na-awala onye mma na-awala onye njọ onye ọbụla ya akpọ nwa onye mata Chukwu Egwu dị ka anyanwụ ọ na-awala ọra ezi oyi mụ MC material uju ọbụla ịchọ ime mmemme chọbakwa nna ya na nche ine ejuna adọkpụrụ ọdọkpụrụ ikiliki wee na-aga maka mmili ma ebe ọ na-adọ ekedekwa m unu na mụ nwa bezo kwuru la material fo nwa jokwu emenka agwuru si no ma to Chukwu international na onwe ya onwere ife ọsọ na-abụrụ na ọ na-etiro mmadụ egwu ebe mmadụ niile olu n'elu na Christmas a ma ndị Germany ma ndị Holland bụ ya na-abụso wee lụ mgbe na-asụ na ebe ọbụla ya nọ na ma ndị nọ Nigeria bụ ike ọ na ma to Chukwu otu elu na egwu otu anụ gị egwu ngosi akarịa gị ọ bụrụ iwebu 20 billion ego ga-aba na trillion otu a onye amụma egwu onye egwu dị ebube what's not about nwoke balụ nwaanyị balụ onye ọbụla n'afa Jesus Christ nke onye nwaanyị Amen.